Uche. Ibiaruele. Yes. Today, there will ta. I need to nka ndị Igbo bege manamba manụlọ omenala na nka Igbo nwoke mba Igbo nwere mmadụ ịbịa n'ala Igbo asị the whole Nigeria niile Anambra State nwere the highest number of billionaires per square kilometer. Yomino na ego akọhọ ndị Igbo na-agbashi mbọ ike obodo ọhụrụ anyị bara anyị na-aga imeghe obodo anyị na-aga iyo ayị onye Igbo anaghị ayịyọ onye Igbo ọhụrụ anyị hụrụ na-ayọ ayịyọ chekie ya papa ya onye Hausa. Yes, very true. And okay, each of them make a hammer that before. I know that East Central State. I be here. Imo, Abia, Anambra, Enugu, Eke Ndi Diego, Eke Ndi Diego, Anambra. Hey, I want the Nuba. It's in the Otundi Bonad. So, Ndi Diego, Anambra. Eke was the Ndohi Nandama. Imo State, Eke Ndohi. Ndị abịa ekete ndị ama ketewezie ndị ara tiwere ndị Ebonyi anyị na-ekele ndị Anambra almost onye ọbụla nwe onye Anambra na-enwe one size mgbe m nọ na-abịa abịara m ka m kelee Ifeanyị Ụba ama m nara Ifeanyị na Ụba nọ n'ime ịma na ị na-ele size onye a ị ga-ebido bịa jụwa na ọhụụ ala na VI ọ ga-azụ poison. Yes. Go community. Our church na Enugu, Enugu Gafa Anambra, all Nimo State called Reshbo 1 year. Are you serious? My manager in Adidurebu. The woman hello from Imo on a social media on your face. That means you went to the chance they don't have. Ega su chubago this thing. Uche one them work about Ega say saya yo. Even upon a face. I said the only way they what? Away mega one. In the one Imo. Yes, 60%. Enjoy the day. Enjoy. Ego ga cover ego enjoy Europe. Mana mmanwụ ya mmala. Ọbara njọ. Yes. Walk over there. Yes, honestly. And all that the mic at Chatali Imo State. Can you the wife? Asam the brother. Chai. Imo. Chai. The only girl who could keep a lawyer. No, sir. Abia korum. Ebe ọ bụ na mbia wee nwụ dị ihu a. Enweghị ihe na-emebe mma mgbọrọ. Mmegbu onwe. Ka m pụtaziri outside the full world to kelee Chineke. Chineke odogwu. Ihe dị mmadụ gwara m. Chineke ogwere onye. Gente, ihe nkiri mara na ihe dị mma ka fọrọ n'ime m gekwanụ ntị hapụ ihe ndị a na-ekwu eri ebe a elere m onwe nna mmiri ofu na ndị mma nwoke ọ bụ na OPJ kwụrụ Taribo West akwụrụ Badisoki akwụrụ Osomole akwụrụ Owezuoka akwụrụ kedu onye ka mma iru o nwere ihe dị iche na capital B na ọ bụ ehi zọrọ n'ala o nwere ihe dị iche na mitimiti na tọmtọm nwee ihe dị iche n'ọnwa Jun na ọnwa Julaị o nwere ihe dị iche na moto akpọrọ edere for sale nke edere buy me na nke atụkwasara 1 gallon. Owezuoke ibu ọgwụ chọrọ isi ya gekwa ntị ọ bụ eziokwu na njọrọ njọ mana asị Chineke ekene dịrị gị
afụrụ m ibu wee mara na nka nwere olileanya aka m nwere olileanya ị na-anya efu na nna m ukwu a bụ enyi nwoke onye Enugu steeti a n'ọdịsị ka belu ọkpịka mana ị na-eme anya efu ka m siri wụchapụ awụchapụ nke Igbo bụ na m jiri market research ebe a na-asụ afịa wee jee ebe a na-ere akpati ozu afọ saizi m saizi mkpụrụ bụ ndị ototo na ndị toro ogologo si maka na ogologo nwere problem kama m ga-etosi ogologo ma ọ bụ adị mkpa otu a ihe m ji anyụ mmamịrị ya bụrụ toothpick kama si chọt kwuo m otu a ọ bụrụ m obodo o wee zuo oke ọ nwere ebe ị ga-apagide mba asị ka eme measurement ịmarụ mma eji eji ọkụ mmụọ ịmarụ mma eji eji ọkụ mmụọ ọ bụ mụrụ nwa asị m Chineke kpọọ m ọkụ otu a ebe na abajọs na ya nsogbu o nwere iwe na ya agwazi na ya ndị ose gwara na ahịa oge abakasị ibu ọtọ fat in Igbo si ebe a pụọ ya ụmụnna ọnụmụ ihe na-abụ nwoke fụ n'ebe nwaanyị nọ ọnwam ya kpekpekpe na ahụ ọnụma nwoke bịa n'izizi o buru ụzọ gbaa nwaanyị anya na-adazi elu ọzọ anyị ya eje ebe na-adazi ala ọ bụ ọnụ azụ anyị ya eje na-adazi m n'ukwu omemezi imajin onye maka na ọcha lokal gọọmenti ka ọ bụrụ sị ka anyị kpọwa okwu agba ka anyị seri Igbo n'ibe ndị amaghị ka ha mara mgbe ọgwa na eziokwu ebere na-emere m onye amaghị asụ Igbo ebe ekene m ụlọ ndị na-drọnk ọ nọ nsọ enwe iwe okwu maka onye aṅụrụma nwa gbagotere ọ Clint onye aṅụrụma ọ na-abịa sorry, excuse me, dance. Come easy. Can you still remember your name? Francis Odenga. Eva bụ emume ndị Igbo. Can you still remember your name? Ana amalite Igbo. Shizuru. Onwe ndị na-agba mgbọ ebe a. Ndị Igbo zuru si na enyi na-abụ n'anụ ọgụ. Oge amadị m ịmana amarọ n'ilu ka m na-atụ ife a. Asị ka m tụrụ nọọsụ ihe ọbụla ka mma na ọ ga-enwe isi. Biko unu na-abụ o nwere nsogbu dị ọgwụ ifu apụtara na-asị na ịma mma karịa onye asị na unu na-abụ na-emebi kamera niile n'ebe a ka ọ gbatịsi ahụ ike agwụga anyị gbatụgodin fes ụzọ gwagụ amụamarọ ịma mkpọghị anụmanụ kịta ndị mmadụ asị na akpalịgbago onye tọm mana agụ dị n'afọ gị Clint nwayọ ịma na-asị agadi nwaanyị mechilata ụkwụ eme ebe o si anara ikuku nwayọ uche gwa kọwakena onu iru etu kọwakena Clint is again asị na afọ gị bụ ogbu agụ ya ị na-egbu agụ ị na-egbu kenki gburo maka ịma na ọnwa ya bụ chi wetara agụ ichegbuo ya Chi wetara agụ n'ebe a ya bụ ihe mmadụ aghọta ijegogbu agụ chi wetara ichie egwu chi wetara agụ Chiwetara ịmanya aka na nsị aboki na ịmanya aka na nsị aboki na bịa ogwu nwa rachapụ ọsọ ije na anyị n'ụkwụ nke okwu gbakara isi ọ si ekwensu ewere ego ndị ụka wee jee mee MMM gbagote biko ka mmanụ mgbasị ka ụlọ ụka ekwensu ji egburu ego ndị ụka wee mee MMM ekwensu ahụ ọ na-eyuzu fon biko o nwere ntị jụ ịma ala otu ahụ nọ Bishop ga-asụ ya n'oyibo the best mmego m n'ụwa m bụ ịchọpụta na mbụ onye Igbo onwe achọpụtara m oge ọtụchapụ aka mana onwe ihe m aghọtara n'asụsụ Igbo anya Igbo asụsụ Igbo bụ onye bụ
only language is for Igbo and Igbo. On what to mean? Good meaning and bad meaning. But my bad meaning, a man on way until you may enter because I don't know what is wrong with my phone. When I press it, it's off. Say it in Igbo. I'm going to be here and make Quentimo, Mbania, or Banyo. When I press it, it's off. It's in the prayer. I went to you. Okay, they will click.